Agwụ na-enye ego mana ndị ọ na-enye ego bụ ndị nwere vision and determination. Na agwụ na-enye ego abụrụ ọsọ niile egburu ya anụ everyday. Ọ na-adịkwazị mma mmadụ inwe vision, dị determined to succeed n'ife ọ na-eme. If you are visionless and you don't have a channel for your life, agwụ cannot help you. Maka na agwụ abụrụ magic, agwụ mmụọ. Agwụ na-aba ọgaranya, mana ọ ga-enwe ife agwụ ga-ejide aka wee baga ọgaranya. Kedu ife ị na-eme eji wee malụ gị? Kedu ife ị na-eme eji wee malụ gị? Kelee aka ọrụ gị, kelee akara aka gị. Kedu ihe ị na-eme? Kedu ihe ị na-eme? How much time, how much discipline do you give to ihe ị na-eme? How much do you invest into akara aka gị? How much do you invest? How much time, how much energy do you invest in training, in learning, in becoming better in what you do? That is the only way we can make you wealthy, prosperous, rich. It is not by only needing a body every day. Create a path for that energy flow. Aja here na share more generate massive energy. Create a path for the energy flow and utilization. Create a path for the energy flow and utilization. Don't just stock up energies. A pack here, there, you don't have a channel for the flow. The channel for the flow of the energy, bro. And maximize the opportunity of to create money for yourself. To create money for yourself. And when some people that are into research, they create documentaries and they sell those documentaries for money. And from there they earn a living. What do you do? Can you hear your mother? Oh, and all no farming can into. And they create a niche in that aspect. Anyhow, Hanem, it will be a well malafa. Or Dibia Kayana. How much energy do you invest in becoming better in your services? In providing for solution in line with your calling? Do you have foresight? Do you have vision? How will you go sit in here? Look around you in your society where you live. There could be one problem or the other that is craving for solution.
Are you thinking towards providing that solution to that particular problem? You can actually, and through there, become wealthy, maximizing the opportunity of providing solution to those problems and then making money. Think. If you are not a thinker, you remain poor. You must think. Be a thinker. Make use of your head. Onye bu agwụ mgbe ụfọdụ na-ada emewe ka onye ala, because the person is always exploring the environment, exploring ideas which may not be easily understood by people around. Explore, think. Onye bu agwụ na ọ na-abụọla otu ọ da-alala ụlọ ozugbo. Ọ ga-anọgodu n'echiche. Thinking, because every creativity starts from thinking, the mind. I have to keep talking about this Agwụ in this direction that I'm talking it. Because a lot of people out there, onye ọpụta ọsị gị na dibịa gbara ya afa sị ya ji emezi agwụ. Na omezi agwụ n'ife ya dị mma. Onye eje ọsị dibịa mgbalụ ọrụ m agwụ. Maọbụ onwe ka ọ nawa befa je lụọ agwụ. Obeho na ịlụ agwụ. Obeho na that ritual of ịlụ agwụ. Ịlụ agwụ ndebe nna gị ndị ikwu nne gị and all that. Abịara nye odris eme ihe na-egbu anụ gọọ ji tụọ mmanya. Ihe obeho dị ya. Obeho ebe ahụ. After Kime said that one, you now go into working on yourself and developing the energy of Agwụ that you have opened upon yourself. That is when you begin to see the light of your human. Automatically here in align with your Agwụ. Hello, see, we be the mobile language of Agwụ. You be the explorer. See, Agwụ is massive energy. Massive energy that is like ocean. You can never explore it all. There is a whole lot for you to explore. There's a whole lot for you to explore in Agwụ. Also, quite give you 1 million years, no what? 1,000 years, no what? 1 million years, no what? You have not explored everything about your ancestral Agwụ. Agwụ, an ocean. Ocean of creativities, talent, skills, information database. Information database, oh, Anibo, Agwụ. You can never explore it all. The more in our Ghana, the more in our matter when you more things. There is a lot of things in Agwụ that can actually make you wealthy and provide for your need. But you have to explore them. It does not end in it does not end every day. It does not end in all those ones that were important too, but then after that, what next? What next? You have to be wise. You have to be futuristic. You have to be creative. You should be able to maximize the opportunity in it. Do you find yourself in the line of medicine? Do you find yourself in the line of what is your profession? What are you good at? What is your discipline? What is your discipline? How good are you in it?
Look and see where kuna nkuzi mbasi galaga. For your Agwụ to actually take you far, you need mentorship, training, and constant practicing. People should stop this thinking of na alụla na agwụgbuola agwụ anọ ego ekwube ka mmiri. Ego ama nkwo ka mmiri until you begin to do the needful. Ọ bụrụ na business ka ị na-eme na afịa ka ị na-azụ iwe mesị agwụ. After ka ị mesịla agwụ, now go and invest into that your business. Invest your energy, invest your thinking, invest your ideas. Explore ideas with the intention of making that business prosper. Oblo just ela na agwụ ozugbo gbola agwụ anyị na-emezi expert na abịazie na agwụ ya abịazi mewezie all the magic je butewere gị ngwa ahịa gbatawara gị customer. You have to go and seek out those customers yourself. You have to go and create ideas of how to be getting goods and be selling. Then you never quite nke na-eme mmụọ na-etinyere gị aka na-ebupụrụ gị ihe ụbọchị na mmụọ so that your effort will now be yielding fruit. That is what Agwụ does. Agwụ adịghị na magic. Ọdịnala abụọ magic. Ọdịnala abụkwuru egwu ọgwụ. It is not about cham ozugbo nwayọ nwayọ o ji nwayọ ede. Ekenekwa m ọnụ onye na ya kara ibia gbasa ozi ezi nwa na edokọ ọnụ n'afọ. Chetakwa na nwanne echi bụ Satọde bụ nkwọ bụkwa salaka maka ndị chọrọ iso ya. Daalụ.